My angry, even men get angry now, but now, and well, people who say stand here, man, I for here, but now at this police station. And well, they will see if here, but on at this police station. Now, bamba, na, ne defend the ogechi, because ogechi they defend my church, my Zion one day, and one row full on your here. Or the one on Joe, Odo Bulu, and Anjo, Sibuan Kapunisi. Seven I came when Una Latas land them mad, Unu Lata people, Una have to stand there for the people. Una Latas na people. Give man a laptop, be careful. Give my Gamma, by Jebalian them mad, offer one door, so ye be London forever. It man be Canada forever. It man be and 1 year, but Jepunetos, your Pulia, Populosi, Baisi, non Manana Bunadan. Who open a social media, master your program social media. Come to social media, talk. Piana social media, who Manapales Namado, Abos Namadi. Don't insult people to the point in the person now. Or if they lead, you know those things. And when open in a social media, oh, face it involved. Or profess in Dana type, if I type now, one will disgrace him, disgrace her, disgrace, do this, he disgrace you. Now, Papa Chanos in a Bebana. Okwafanchanos in Abebana, they are all in their houses enjoying eating rice, drinking. I not gonna hear since morning. And we're all for oh now my anger, bro. Then we'll even India Melu video for or to Monko no and we're on the time. I'm not one for back. Bet me. Even men who are ready to solve so many people and we're sense. Because none of them will pay sense. No when they don't have capacity, you get that and say, don't with respect for say, don't talk about this thing again. End it. All of them, no, if I will get to this level, all of them no what Jama back, but I hear defending, Nathan on where even a man on your don't neglect people. As none and the mother and city. I have respect for everybody in this world, even though I'm not fearing anyone. But then with respect for everyone, a brave person now die, while coward can live forever. Don't be too brave in life. Stop listening to the name sense. Yes, someone waja. In a gandhi name where you chanted no why one. I guess nothing name sense. Today, you will so. We're balance of justice. I am a guy now. Maybe, hey, can you come here at my house? Can I enjoy yours? I swear. Can I enjoy yours? We are still fighting, trying. Can't resolve what this matter. But the issue now, open I resolve this matter because hope go to a police case. Can I assign ogechi? I'm going to say I assign for him. Guy, if you ever get an iron on who go to the signboard. There's the signboard there. You take it and just say, yes, become one. Come there. So that the open acid on one year sign here. Or they sign only a case sign one. What kind of what cable you get him married into problem like this? All of you disappear, not paying up a call. Madam, where police case, go to police station. No police arresting you. I want to ever arrest the guy. Arrest the guy. I can one room worker, waja, or no Muraka care the attack. Even man of about 30 minutes, you and do man over that drama. And ever knock it out. I said, I wrote to Gambo see when after can bomb that deputy to a cancale. No food, no nothing. My brother and I want food today. I have to be there. Not a police station this morning. Or whether I'm going to phone yet. I afford you to can work when you move for your video. See, and I called Okeke again. Yesterday, all of you were writing nonsense. They share video again. Yesterday, today, video na nyugo, aku na nyugo, call na nyugo, police di na unuma. Unabia mukura abia no ba. Enwe guru ofu onyu no unuma mande ni Europe, mande no Canada, mande na America. Enwere ofu onye unu zite ka obia here ano here zite no mmadụ ọbụda anya meet ya ndị lead onye ato ndị police lead ever to their back but onwere ofu eni unu melia
enwere ofu onye n'ụmụ mmeri ya ụmụ nwanne nke ife ahụ na-eme adịrọ mma o olotu imi olotu ọnụ nezian ken balance of justice mmụọ na yo imagine ka jeba gị esi na-apụ gbara iti jeba gị na-apụ gbara ya azị gị o nwere ike bigo siti anyị ga-ebido anyị obigo ọ na-agbaziri anyị ọtọ ọ bibo ọ ga-abịa ebe a mana ọ na-anọpụta anọ bụ o nwere ike jee na mara iwe ebe anyị na-apụ because no man expect na ihe apụtagwazi asọ kọ mgbe adụ ihe ọ sị na ihe abịa ga-afụ nwa ọgụ ga ide petishọn ga-etikwe petishọn nke anyị ha ya ka petishọn rie nne nna m arapụ unu dị anyị ka mmegharịa anyị awa m arapụ unu aja ọsịsị ka nye dis information for ụmụ nwanne anyị unu nwa bụ ndị na-eso anyị online o nwezi onye o metara n'obi ife niile oge na-edifendị mara unu na ọ nwere ebe a for ha video na kwesịrị m igbe m but I have to do that enwere anybody bịa here maka echi okwu epụta ọ na-egela ọnụ na social media na-asị ya oge dị na onye dipendị oge ma ọ na onye ame nka o nwekwu ya bịa here o nwekwuru ekpe ọkọlụ ọ bụrụ na onwe ekpe ọkọlụ oge echi ama nnọzi ebe a ọma nnọzi ihe and o ife mwute ka ọ bụ somebody si America wee nata with hope were hope etinye ebe unu ebitere eki ya ọsọ dị anyanwụ na oge na ebe a n'abalị a o kwesịrị ịnọkarị ebe a 5 minutes or 10 minutes o kwesịrị ịnọkarị 1 minute unu ebitere egi ya because na ibe niile unu gbanye onwere ka unu menwu ibe niile unu gbanye onwere nke umenwu so onwe ife ọbụla bụ resọtụ ibe a otu ọnọgịda anọ m am about to enwere ife ọzọ mmalụ mmemme ayọgo otu nwee ike and the way si afụ the matter bụ na emebe anya n'ụtụtụ na ọ bụ na ọnwụ onye bịa n'ụtụtụ mgbe okwu alụ aka solve good by now o nwere ike anyị cha niile anọlụ Nnewi ma ọ na-anọ na my house ọ ma ọ na-anọ somewhere na-enwe discussion for settlement by now ọ bụ na ndị mmadụ bịa ebe a n'ụtụtụ for oge aka bụ na anyị nọ somewhere kịta na-enwe discussion to settle this matter ma ọ bụ na ọnwụ onye bịa n'ụtụtụ but na okwu a gaa na far this matter gana far but some people ga ya no che no joke imagine mwa waja oge na body rap maka ndị Zion nozi ebe a na edifend ndị onwere ogbu Zion bịanụ onwezi okwu onye unu ime unu nọ n'Ọnịcha onu Zion Ọnịcha branch let them come here I'm still here I can lead them to police lead them to the back ma unu egwu na tuzu unu igbe dị back okwu ọ bụ unu bụrụ mata ya sije gbochie ka ọ gebata na dis track a anyị nọ yet ibe dị na ahapụ m ya na we are fighting ka anyị mara otu anyị expect us about this matter ị na-ekwu okwu about mmadụ na social media mara onye ị na-ekwu inwe ike yetasi ọnụ a ịma mma na onye iyetara ọnụ n'okwue n'obi inwe ike yetasi ọnụ n'ịnọ America n'ịnọ ebe a ịma mma na information na-eso mgbe sọ na ịbata na here ọ dịkwa ya otu a because ọ dịrị izi ịnọrọ na London nọrọ America na-akọ onye karịghị ọnụ onye doo anya na ibie 20 years na London ịma mkpata nwa ego onye abatago n'Africa ị na-akụ ya ọnụ ịkọsi ike nwunye ka ọmụ ya na-eli na-eburu na nnu na abatụrụ onye elu onye ọbụla ofu kpọtụrụ ibe na-ekwu mgbe onye elu ndị na-asọpọtụ ya bịara ịfụ ịpụta ihe amụ ibe malụ ihe na-eburu na nnu na abatụrụ ọ bụrụ na ọ nwere onye bịa ebe a m wee pụọ olesomuru ya mesịzi abịa ka m bịa ka mma na nke eje paakị na nwa m na-abịa ka mma n'ude adịgo jee paakị ya do ebe dị na-adịgo mma anọ live video chegbodilu ọbụrụ nnasu amana anọ live video because na mụ nwa achọghị ihe wetara ego telu nke a bụ ego eji telu m ọjị adama eme mmadụ ego eji telu m ọjị ọ nwesị ibe na-egwu ebuzigo ibe ndị chi ejigo and ịmana ọta anyị n'aka ndị aja ndị na-akpa ike ji akpa ike nna m nwanne m na-arapụ unu biko ndị iwe na-ewe iwe weziri unu ndị iwe na-ewe iwe weziri unu biko ọ fere rapụrụ ụdị ndị a n'ọba
Abroad India. Oh, fake account. I want fake account now. Yo, what? They back to stop defending people too. I want to back about it. Double up with chair. Bologna go to Gonga. Bologna go to go. Back. I need to tell Charlotte. I bet you look at who go no. Hey, you people want. Madam, I'm going again. Ọbụrụ ọ na-wee bụ nwa ndị niile na-achọta nwaanyị na-eji obi ebi iro ime ọmụnwa bụ pastọ a na-epricha ada m eme ibe nwa nọ ịpụ jiri aka ikwute ibe mmadụ mma agwụrụ ya ugoro ebe ya alarụ n'abalị ya I will take care of you very well. Yes. So ụmụ nwanne m ma arapụ unu biko ebe a nọ kịta na ụna ka nna achị ịnaba enwere ibe ọzọ mgbe mmemme but I have to be communicating ọnwa onye sende Bidia na-eme unu mara onye uru ya nata nọmba m ma unu chọọ m nata na onye a nọmba ma chọọ m ịkpa afọ onye ọbụla ka ọ dịka onwe onye na-agwa besina akpọ ọnụ ma unu bịa ihe gbọdụ m na-eti ya azụ oke promise m na-enye ka nje pụọ my brother ego otu aka mma adị wee je agba nkwụ negodo ọba m negodo n'ịka ka ji o otu aka mma adị wee je agba nkwụ my brother mgbọsị anyị ego I can easily come back here ka anyị ma na ya ga-enwe settlement this night so ọnwa onye chọọ ịbịanụ because na ebugodi na ọnwa ebe anyị mechasịrị taa Obugolu police case because arrest had involved every statement they go everything. So if there is any bail, enwe ya ushotu in case you get put up on America, Kechidonya. So Imani is ready, come. If you buy bomb, call and the man number bomb and village. Make years right now. My village at Taraka from here, maybe 25 minutes. I'm in my village. My brother and one year going to years here. So if you have a bomb, I resolve about the matter. I don't get any business social media man or na ya man na Jesus ya nwere bawa every of get ogwoge ode si sande mu ibe ni na evelu go no reality edochi ogwa even na guru spirituality get ebe power dey na na ogwu get ibe ni resolve it is impossible anyị nwa mmadụ ga na-achọ ndị mmụọ na-achọ spirit na-agba spirit ya bịa kịta ka ọ gbachiela oge Jesus kedu ya kedu ebe Jesus nọ ke ode si sande kedu ode si kandolo kedu ibe ni na enwero nke afụzi ọmụnwa waja na Palace of Justice anyị nwa bụ mmadụ nọzi achọba ekwesịrị na mana Palace of Justice ya pụta ebe a na-ayọ back biko for anything ekwesịrị but we have to do that because na anyị ja nwe na ama na some of you people wee kwensu onye akpata na unu fu ebe mmadụ na-abụ na-enwe nsogbu online unu ama mpụta kwenchi ya data okwu a unu eje n'afọ nwa ọkụ na-eweta information na-esende ka wee na-akpali mmadụ kịta ore jirila unu agbafusie ikpo mụrụ ofu mkpụrụ kọl ka ọ bụrụ ya na-asị na neglect ya kọl nwere ife imenwu a na-agwa unu na-ezuzu jee na bleaching cream nsusu tụrụ unu ncha niile ọnụ jee na nọrọ na peji na-asụ mkpụmkpụ oyibo unu amara asụ o lejirila na oyibo a pụta sụwa kịta pụtanụ mee vidio nye ọda ka mmadụ unu siri ike mana ọmụnwa na ohie kịta na-ayọ ma nwunye jee paakị na-ayọ ma onye elu ma onye ahụ jee paakị ya ọ bụrụ POS adaba ebe ibe POS ka m jiri ibe wa ya bi na-echekwa onwe onye maara ibe a na-ekwu onwere ya ma emutu mi emutu so ụmụnne m anyị adapụzi unu na anyị na-apụ apụ lọlọ bịa ka ndị mmadụ firi ka ama na ayọra ibu ya ekwe degenenu lọlọ nọkwa n'ebe ayọkara gị ọnwụ katagoro gwa ọ bụrụ sọ onye a na-ebe a ogwu a dịgo sọ ana m agwa ya eziokwu ọ bụrụ na ọsọsọ onye ọ bụrụ na ọsọsọ onye ọ bụrụ na ọsọsọ lọlọ ọ bụrụ na ụcha ji nọmba ya kpọọ onye a na-abịa ogwu unu mana onye a just after wedding unu ụmụ ibe eme America na-akpọbara onye well, it's a thing to brag of because I mean na afụkwa m bụba m ọdụ apụta m na Facebook ọbụla onye aka m na-ekwu na madam nọ ọ bụcha m na Facebook real life ọ bụkwa m aka na-eme prank ebe a Ezigbo na-abịa Israel ọ bụrụ na ndị ebe a sisi ọ kwesịrị ịkpọ nna achọkwazi izu ọya akpọ n'ọmụnwa ọzụrụ nọ Israel his ways is money
Don't say that thing again here. I don't know if Ezugo in Nigeria. I don't know those living in America, in abroad. Onye Amaliana, onye Adeli Amaliana. Yeah, I had a plan here. Well, God go do. Unanago. Now Ogechi is in Abuja. They have transferred him from Anambra State Police Station to Abuja. Though I will still say something in this situation. But please, let us know how we are talking on social media. Malone is a mother. Name ABC measure of human being on social media. Please, let there be peace. My own is for peace, because what I'm hearing right now is more than 29 many people at the Gakuko against him. So it's a very serious case.